Mazi Ifeanyi try never travel out. Never African window, African Onije Ndibanye udo de rono tata ụgbọ njem eburugo anyị wee wuchie na Sanyuali Dadao na Guangzhou China ebe imerikiti ime ụmụ Afrịka na-abịa azụrụ ọgwụ. Ọ bụghị naanị ụmụ Afrịka, ndị obodo anyị nọ na be ha bụ ndị China na-abịakwa ebe a azụrụ ọgwụ ha ji enyere onwe ha aka. Mana ihe ebe a ji wee bụrụ ọkaibe bụ na ya bụ nwaada bụ onye nke na-ere ihe gbasara ọgwụ ebe a nesiara anya wee were aha Igbo wee baa onwe ya iji gosi na o tego ya na ụmụ Igbo na Guangzhou China. Ka anyị nụkene aha ya. Hello. Hi. How are you? I'm fine, thank you. Okay, kedu aha gị? Ada. Afa gị bụ Ada. Ị nwere ike ịgwa anyị ihe ọgwụ gị na-arụkarịgasị? Ọgwụ ịba. Ọgwụ ịba. Isi ọwụwa. Mkpocha na nzacha. Mkpocha na nzacha. Ọgwụ a na-arụ? Yes. Africa Onije